Eh, Igbo mmiri nze m ụzọ ekene m unu owu nna n'ụlọ ebe sespa okwu akpụ n'ọnụ na Aguleri. Agwa m unu si na nwere onugwu mmali m maka na mmanwụ na-ekwuru ka mmadụ onye na-ekwu nwere ebe ọ na-eme. Agwa m nso na na-ekwupụ nke mere megosi ozo n'elu amụ gwara unu si na enwe ibe ọbụla nyere ụlọ anyị ibe ọbụla gbagojuru ụlọ anya na net unu mee ka mmalụ ịma m gwara unu mbụsụ unu na majik abụrụ nya abụ ọgwụ ma ọ bụrụ nya abụ omenala. Ibe nji nwa bịa tata bụrụ unu na-ahụ na abụ na ọtawa ezigbo aka mbatatala online ibe otu ezigbo aka m kụzitere nkụzi be abalị Disemba mụ na ọmme gịnị jee setụlụ ndị kwesịrị ka m setụlụ nwegara ndị kwesịrị ka m gwegara ọgwụ agwa m unu na ọ bụrụ sọsọ ọgwụ ego ka na bụ na nwere ụmụnne anyị nọcha n'ọya ma na-ata ahụ eduribe na-eje n'ụlọ ọgwụ vaya mara wee na-eje n'ụlọ ọgwụ na-efi n'ọnụnọ ka ya dị agbọ ma ọ bụrụ ibe mgbọrọgwụ na kpala abịa ya agbọ nwa ndị nọcha n'ọya nwa nwụrụ bikọs na vavụrụ solushon vavụrụ ka eji wee mee gịnị nwa agbọbọ ọya o nwere enwere ego enwe tụ na-aga n'ọya onye nwere ego na-ekwuru okwu ka ọ gwọ oke ite ma ọ na-ekwuru okwu ka ọ gwọ ọgwụ ka onwe ego maka na onwewe ego ndị iwe na-ekwu okwu bụ ka ọ dị ndụ lie oge na ọya karịrị arụ zọ mụnwa bịara fesi ndị ọya sinsi ya nwa ọnya bụ na mụnwa batara online eji Igbo na-eji olu na-enweghị ọgwụ dị n'iche n'iche bụ ndị mmaala eme maka na ọ bụrụ ọgwụ niile ka mmaala eme nlukwa n'ebe na-eme ọbụla nke njele ebe a na ọ bụrụ nke m kwesịrị ka mme nyebe kọntaktị onye ya eme nwuru enye maka na azụ n'eziokwu bụ ndụ n'eziokwu bụ ndụ. Ụmụnne m agwara m ntu n'ovu nọmba ka m nwere enwere m nọmba na-abụ ọ nọmba dị n'elu ebe anụ ya bụ nọmba m nwere enwere m nọmba na-abụ bifu na na-akpọ mmadụ na fon na-azụ n'okwu sendela ya nwe ego bifu na na-akpọ mmadụ na fon na-asa ya anya nene n'ụlọ iwe mee ka echi ọnụ kpọrọ m vidio kol nụ kpọrọ ya vidio kol kwunu dịchi ọnọ mmụnwa unu dịchi ọnọ mmụnwa unu na-anyụ na abụ na ibe na-eme n'iru ahụ nwere ọdị too much na ọnọdụ ka ego ka a na-atụ n'iru ahụ bifu na na-ese ndịle mmadụ ego ọbụla kpọọ m vidio kọl ka ịdịchi ọnọ mmụnwa beses pọwa ka isi ndịle ego dịchi ọnọ mmụnwa beses pọwa na ọmụnwa na-aza gị kọl bifo nke na mmadụ na akali neten egwu m sị na mma agbalị mmadụ 10 na ava today. The reason ji agba ava ahụ abụrụ na ọmụ kacha mara ọ bụrụ na ọmụ kacha agba ma ọ bụrụ na ọmụ akacha agbọ ibe nji agba ava bụ na nne mmadụ anya ọbụla na onye ahụ nọ na problem too much ma mgbalị ava mma chọwa help onye ahụ because na ndị help le help since na ba chetakwala m bụ ndị mgbalị free ava mekweli vive free va vivia va chetala m ma ntụ asị ebe a ndị ma na ndị nwere problem na n'ụwa nwarịrị nne too much ọ bụrụ iwu bụ na ya ego bụ isiokwu ọ bụrụ ibe niile bụ ego. Ọzọ dị ka ibia bụ na ibe nji nwa bịa tata mụ ebido ego agwara m nsi na ibe ọbụla nyelu na anyị unu mee ka mmalụ ọnwa ndị na-emebe avụ ọgwụ ntiel na net onye aba bụrụ ụzọ jụwa m ego ole ka m ji agba ọgwụ ahụ. Ụmụnne m ego abụrụ nya bụ isiokwu ọ bụrụ na ise lili m ego bụ isiokwu ma m gwara nso na bifo mmadụ a na-abịa be dibịa na-asị dibịa ya gba ọlịa ọgwụ na ama ekeche dị na dibịa gbalịa ava ka dibịa agba atala ebe bụ problem o dibịa gba atịbe problem ha gbaba ọgụ ya mere nọkọtara isi ebe isi si dibịa gbalị gị oke ite ka ọnya gbalụ gị nwunye ite ka ọnya gbalụ gị ewele ka ọnya gbalụ gị mmiri akụ n'okpoto ka ọ bụ nya gbalụ gị isi too n'elu so otu onwe ya nọ ebe a na bife na-abịa be dibịa mee ka echi ọ na ebe na-abịa bụgodo mgba afa mana anyị mana na dibịa na-agbalị gị abịa na-eme gịnị ị na-agba uche gị ọ bụrụ dibịa na-agbalị na gị otu a na-agba uche gị ịbịa dibịa buru ụzọ gbalị gị abụ malụ bụ ya problem ebe akwa dị ka ọlụ ọlụ gị ọlụ onwe mee gịnị ọlụ ahụ agaala gị mana ịnọdụ otu abịa be dibịa nọdụ na net kpọọ dibịa na fon ibe ndị dịlịbụ oke ite ka iru ọrụ m gaba agaba ị nwere gị si n'elu dibịa o nwere ike ọ bụla ewele ka ọ gwara gị bụ dibịa ka ọ gbọrọ gị ibe niile mịa aka n'aka
because na ọ bụrụ ibe na aya gị biba nwere ndị otu gị n'idiri ndị otu gị n'idiri ọ bụrụ ibe ndị otu gị n'idiri ọ bụrụ ibe na aya gị biba ahụ onye nọdụ na net ọsị enidiri m ọgwụ anyị post na net na m chọrọ ka ị gwọrọ m ọgwụ ahụ ma ị marakwa ma chi gị anabatakwala ọgwụ ahụ ịbụ na net ọgwụ ọbụla mmadụ na-agwọ n'ụwa ahụ abụ ọgwụ nye na chi ibe nye na chi ekwutere ibe onye na chi ekwutere ka ọ na-eme n'ụwa mmadụ na-agbanarịrị ochie n'ọsọ otu nọ na-ediro m maka edumeji maka ego sịrị ọka mgbu onye chukwu kere mmadụ maka ego sị na ọka mgbu onye pụtara ụwa ọ bụrụ ịkpọ m na fon esi mụ gwa ọrụ gị ọgwụ dị otu a wee mee nenere ọrụ gị ibe adịm eme otu ahụ unu na nwere agwụ na mụ na-ajụ adịm ekweta ya ọ bụrụ na ego adịrọ m mkpa ego dị m mkpa bọtụ mma mmegide onye bụ onye Igbo mma mmegide mmadụ ibe m bifi na-eme na-akpọ m na fon mee ka ịchọ na-agbala gị aba agbachara gị amalị egwu problem o nwere ike ọ bụrụ na ọya na-aya ga-abụrụ dị ọya 50,000 ya agwụ ma ngwa na-achọ ọgwụ 200,000 500,000 ị ga-agwọ ma ọya na-aya ga-abụ ọya 50,000 ya agwọ ị na-agbago n'elu ka ị gaa ka ịkọ okeke ka ọka ọ bụrụ otu a ka isi eme iji na okeke gwọrọ ọgwụ kpata ego ifili na ịgwọ nke gị na ya agala gị iji na okeke lụrụ ọlụ yahoo isi na ka iji alụ nke gị na ya agala gị iji na ọrụ okeke jeli mbu ntụ isi na ka iji ebu ntụ nke gị na ya agala gị bife na-apụ mekeche na ịgbara amali ebe akara aka gị isobe akara aka gị ahụ ọ dịka ịgwọrọ nnukwu ọgwụ isobe akara aka gị ọ dịka igbo nnukwu ọgwụ ma nwata sivi ụzọ ọ dịkọsị ya ka achụwo vụrụ osimi achụwo kelie eke vụrụ osimi ma ngwa nụsị na o nwere chukwu kele n'ụwa nwa ka enye ogbenye onye sivelu ụzọ na-ata ahụ onye ọbụla sivelu ụzọ bibe na-ata ahụ ibe ụwa bife na-eme ebe ụwa nwe ihe echi eke mmadụ ma ebe anụ ya na-aga ebe a chi ibe dị gị na-arụ anabatakwalịa chi ga-anabatakwalịa ndị otu ga-anabatakwalịa bifi na-eje ọrụ ọbụla ị na-eje ị na-anya ịbụ na ọbụla onye ọbụla agụla akwụ na-akpata ego ị na-anya ịbụ na ọbụla onye ọbụla azụla ahịa na-akpata ego ị na-anya ịbụ na ọbụla onye ọbụla nọ outside country jeme travel na-akpata ego because n'ibe niile na-anwa isi welu ụzọ ọnya ka o jide gị ka mmadụ na-eme gị ọ bụrụ mmadụ na-eme gị n'ụzọ ka isi welu ụzọ ka imere gịnị ụzọ ka isi violu akala aka gị na-anya o nwere ekele n'ụwa anụnwa ka ya na ọgba ekọ ya abụ mana aka ejiro gị ụkwụ ejiro gị ma ọ bụrụ ọrụ ka na-esoro ị na-alụrụ ọfụma ma ị nọ na-ata ahụ isi ịnọdụ obodo oyibo sị m na ịnọwa obodo oyibo 10 years na ịnọwa obodo oyibo 20 years na ọ nwere akala aka gị kọtara inyocha enyocha mana nọ inele anya na mmadụ ibu moto nata ka ọ inele anya na ọ nwere gala o mere 5 months ọ bụna ọrụ nwunye nọrụ na na-agba moto ileko property niile nwere were gbagoro obodo oyibo ilu ebe ahụ ịtawa aja chọba ya nyere gị aka anya ukwu ka ị nwere o nwere onye nọ village o nwere onye nọ Naijiria anụ ka onye nọ obodo oyibo kpata ego o nwere onye na-azụ ahịa ka ndị anwa na-achọkwa obodo oyibo mee gịnị kpata ego o buru iwu bụ na onye ọbụla ya apụcha apụ ma kpata ego o buru iwu bụ na onye ọbụla ya ejeche outside country ma kpata ego n'ụwa ndị nọ Naijiria ma akpa nnekwu ego bụ ego ịgbanarị chi gị n'ọsọ ịmana ya agbụgbu onwe gị n'ọsọ o nwere ndị dibịa sị na mụ na-emebi ahụ na mụ sị na onwere ebe oke ite yes the reason ji ogwu na onwere ebe oke ite n'eziokwu onwere ebe oke ite because na oke ite adịrọ wayo bibe julu a na-asị na oke ite wayo oke ite adịrọ so ibe njegwe bụ ka akwụsị ndị na-egwu ndị Igbo anyị wayo onye evu eziokwu nya mee gịnị ya bụ nwanne eziokwu unu na nwere abụ na ndị ji okwu m wee mele ibe rili too much ndị ji okwu m wee mee ibe rili nna nwere ibe bụ oke ite onwere ibe bụ oke ite ibe ụwa ma bụ ibe onye na-achị ibe ekwutere ka ọ ya eme n'ụwa ya bifi na-eje nchụ ego bifi na-apụ apụ
jee na-aba cheke ma chi ga napụtakwala ebe ị na-aga. Onye na-eme mmadụ chọ ntị akwụkwọ sị ka o jego n'aba maka ọ bụ na o tieche ego ana onye ahụ ji anawa abịa anya aga na-etie na ego onye mgbe akachi ntị ji etinye ego ego ahụ eme gịnị ego ahụ ana. Ọ bụ na ibe na dibịa gwara bụ eziokwu ka ọ bụ. Dibịa kịta bụ ijere na-abịa ọsị gị n'ihi agba ọgwụ n'oke ite ka agwọrọ gị na-agwọrọ gị ewele na-agwọrọ gị mmiri akụ n'okpoto na-agwọrọ gị ọtaka gbọrọ gị mpịakọ ibe niile ahụ bụ asị asị. Onye malicha onwe ndị ụdị nnekwu ndụ kpata nnekwu ego. Onwe dibịa ya abịa na-abịa dibịa bụ nwere ọgwụ iso ihe ọ na-eme bụ aba ka ọ na-agba mụọ na-agba aba ọ na-agalị onwele elu une nwele elu lanụ na-agba moto dị n'iche n'iche ibe niile abụrụ ọgwụ. Zirapụcha ibe niile na-ekpokọta na net onye bụrụ okecha ovive si n'ọgwụ dị na bịa na onwere nnekwu ọgwụ nwa ọtaka nwa mbịakọ na bịa ibe nna abịa eji awere ndị Igbo maka na onye nwere ọgwụ na-ekwuru okwu ihe ọgwụ bụ iwu ya na-abịa gị maka na ọgwụ abụrụ ezigbote iwe. Na 2024 anụnwa mma akụziri unu many things mma akụziri unu ive mili emi unu na-amarọ ma ndị na-eme dibịa na-akpọ m na fon na-ajụ m eze ka eji agwa ọgwụ ive niile ọgwụ niile mma akụzichelu nne ka eji eme mmụ ive niile mma akụzichelu nne na net nke ọbụla nna akụzi na-eme gịnị ị na-ede eti ịlụ onye ịlụsị anya itest enye ọbụna ọ gaghị kpọọ m na fon. Ibe na-ewu bụ na ọka ndị Igbo ka amala onwebe bifo ị na-eme ibe ọbụla ị na-eme ọ bụrụ nchụ ego ka ị chọrọ nchụ nne na ị na-agafe a na ị bụrụ Naijiria ka ị nọ na akala aka gị malụ ma ebe ahụ ị na-aga ndị otu ga-anabatakwali ị malụ ma chi gị achọrọ ka ịkwado ya ọkwa n'ụlọ ebe ahụ nọdụ ya ka ogologo ego nwa ndị ya asị n'ọgwụ ka ọnọgwụ nnukwu ọgwụ ego nwa agbagotebe ebe ọ nọ melie o ji bịa ozugbo nne. Ife ụwa nwa bịbụ onye na chi katara ka ya eme amago m mene pepụl nsevụl amago m ndị tala atọ n'obodo oyibo nsevụl agwa m na ife ọbụla o mere onwelite ya na net amago m mene pepụl nsevụl amago m mene pepụl ji maka mụ gaba n'iru. Amalụ m olugo mus mmadụ na-atọkọ mmadụ na anụ bịala na be ma so na ọkaba ma dibịa na dibịa maleba na ọka nkụzielu weke so na ọkaba si n'ime ebe a nwee mee gịnị nwee nwetebe ọ bụrụ na mekọtara nweta aka na dibịa ịma na nke ba anawo ebe a ka ya adị ya bụ aka oyi.